Kọmishọna okwu ụlọ obibi na ọrụ mmepe obodo dị n'aka na Anambra Steeti bụ Honorable Paul Onyeka elekọtago Anambra Luxury Estate Nkwanezu n'aka Phase 1. Kọmishọna Onyeka du ndị otu ya bụ ndị ama ama bụ ndị architect ma ndị surveyor wee si n'ụlọ ọrụ ministry ya wee gaa n'ebe ahụ ịnenegasị ma okporo ụzọ esi abịa ebe ahụ ma ọ dịkwa mma ọwa mmiri ọ dịkwa mma ma ụlọ a na-alụgasị n'ebe ahụ na ebe ndị ọzọ dị iche iche. Kọmishọna kelere ndị na-alụ ọrụ ebe ahụ maka iwulite ya bụ ebe ahụ ka ọ dịkwa n'usoro ụlọ obibi Anambra Steeti n'usoro na-eso ma ịhụ na ebe niile etu esi arụ ya bụ ọrụ na ọ dabara adaba nke ọma. Njide Kokoye gara wetara anyị akụkọ a n'uju ya. Okwu ya mgbe ọ gara letacha ihe a na-alụ na ya bụ estate ka Kọmishọna Onyeka chọpụtara na ndị ji ọlụ ya bụ nwube ụlọ na ebe ahụ na-alụ nnọọ dịka ntụziaka gọọmenti si dị n'ihe gbasatara usoro ọhụrụ ewepụtara maka ịlụ ụlọ ma gwa ha ka hapụ iwu ọwa mmiri ka ọ na-apụ n'okporo ụzọ maọbụ ịba n'ụlọ ndị ọzọ iji belata mbize. Ya bụ Housing Commissioner kọwara na ebumnobi ọchịchị na ugbu a bụ iwube ihe a kpọrọ Livable and Prosperous Smart Mega City maka ndị Anambra ma kọwaa na iwube ezi ebe obibi ahụ bụ nnọọ ihe dị gọọmenti ugbu a mkpa n'ihe gbasatara usoro o wepụtara maka ịlụ ụlọ ma gụpụta ihe ndị gbara ọkpụrụkpụ maka iwube ụlọ na Anambra Steeti n'oge a dịka iwepụta ebe a ga-azọ ihe flawa nakwa ịkụ mkpụrụ osisi, iwube ome maka mmiri si na ya bụ ogige ụlọ ịdị na-awụbanye, ịrụ ụlọ na-agafeghị pasentị 65 nke nchịkọta obosala ala ebe ewuru ya bụ ụlọ dị. Ọ dụrụ ndị na-ewube ụlọ ọdụ na ndị ọrụ mwube ụlọ ka ha kaba arụ na-eji usoro gọọmenti wepụtara ugbu a maka iwu ụlọ maka ọdịmma mmadụ niile. N'okwu ya ka onye isi oche Engineering Monitoring Regulation nke Anambra Steeti Injinia Victor Meju toro ndị ọlụngo na-ewube ụlọ na ya bụ estate otu ha si mee ka ndị ọlụ iwu ụlọ doro anya na-enekọta ọlụ ha ma kpọkue ndị ọzọ na-ewube ụlọ ka ha ṅomiri ndị a. Ọ kọwakwara na tutu ụlọ ọbụla a na-ewube enwe ntụziaka gaba n'iru na ọ ga-agarịrị n'usoro gọọmenti wepụtara iji nyochaa iwube ụlọ bụ site n'aka ndị Physical Planning Board. O toro Gọvanọ Soludo n'ihi ezi ebumnobi ya na amụma ya n'ihe gbasara iwube ebe obibi zuru oke nye ndị Anambra. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.